Aha m bụ Tosa Joseph. M nọ na ihe gbasara owuwu ụlọ, ihe eji ewu ụlọ. Abụ m onye na-agụ egwu kwa, onye ezigbo mmadụ na-agụ egwu, ama nke esi agụ egwu. Ihe gbasara azụmahịa m, enwere m ihe duru azụmahịa atọ na ha dị mma, mana n'afọ a dị maka na pandemic and ngagharị iwe nke EndSARS nke emere. So many things anyị na-emewu ihe kwụsịrị. So na ihe gbasara egwu, maka azụmahịa m na-agụ egwu ihe m chọburu ime, mana ime ị ga-enweta n'ego na egwu zi second option m ugbu a, mana ugbu a adịla m njikere ịbanyekwa na egwuregwu ọzọ. E nwere ọtụtụ ihe dị iche iche nke na-emetụta azụmahịa anyị. Nke mbụ m ga-akpọta ha bụ ụtụ isi nke akpọrọ tax. Ha ga-agbalịsi ike inye aka na ha nyere aka belata ya. Na obodo anyị ọtụtụ ihe wụ ihe na-adịzi agazi ọfụma dịka o si adị. Enwere m enyi na-atụbata ụgbọala, mana mgbe ọbụla ọ tụbatara ụgbọala, o nwere ike ya wụ ụgbọala a na-ere 11 million naira, o nwere ike kwụọ ụgwọ ruo 3.5 ma 3.8 iji hụ na ọ napụtara ya n'aka ndị custom office. Ọ dị ọtụtụ, ọ bụghị ihe dabara adaba. Karịa na business lesson m mụtara n'afọ a wụ ịhụ na ị ga na-amaneji ihe ọbụla ị wetara, ntinye obi gị na Chineke, maka na ihe ọbụla nwere ike ịgbanye oge ọbụla. Ọbụna m ga-ekwu na last year December na afọ a ga-adị otu a, m ga-asị gị mba, enwere m ihe m chọrọ ime n'afọ a, na m ga-ebute azụmahịa na ị na-arụ ụlọ na-eme ere. Mana ihe m mụtara n'afọ ahụ ịhụ na itinyere uche gị na ihe ị na-eme. Ekwekwala ka ihe niile dọghachi gị azụ. Ekwela ka onye ọbụla gwa gị na ị ga-emewu ihe ị kwesịrị ime. Ihe m mụtara na ihe gbasara relationship lesson n'afọ a bụ na nke mbụ, ahụghị m onye lụla nwaanyị, ahụghị m onye na-anọ n'ụlọ mgbe ọbụla, mana mụ na ha anyị na-anọ ruo ọnwa 4, ọnwa 5. M ga-agwa gị ọwụghị ihe dị ofele, ma mgbe anyị na-alụ ọgụ ma ihe ndị ọzọ dị iche iche. Ụfọdụ ihe ndị m na-ahụ wọwụzi ihe m bidoro bịa hụwa, maka na ahụrụ m ọtụtụ ihe site n'aka ụmụaka m na ndị ọzọ dị iche iche. Nwa nke mbụ m si n'ụlọ elu daa gbaji ụkwụ. Ọtụtụ ihe m hụrụ mgbe ahụ. Enwere mgbe m mere njem, nwunye m akpọ m na ekwentị sị m na nwa nke mbụ nọ n'elu gas eji esi nri. Ebe m nọ, ahụ nọ na-ama m jijiji, ahụ m ya, mana ịhụ ya nke ahụ meziri ka ahụ ịhụ na ị ga na-agbalịsi ike ịhụ ị na-eleta ndị agbata obi gị anya na ndị ọzọ dị iche iche. Ịma ana m anọkarị ya, mana ọ dịghị ofele, onye ọbụla naanị ihe m nwere ike ikwu. Ihe niile gbasara ndụ a m mụtara n'afọ ahụ itinye Chineke na mbụ na ihe ọbụla ị na-eme. Enwere ọtụtụ ndị mmadụ bụ ndị ji ego, bụ ndị ka anyị nwee ego, mana anyị na-ebe a taa ya wụ ịhụnanya ya na ọ wụ itinye Chineke na ihe ọbụla. Aha m Tosa Joseph. Ihe a bụ ihe m mụtara n'afọ 2020.